ịma na ịbịa n'ụwa tata ịghọtago abịa sị na nwoke na-ezo emotion ya na nwoke anara ezo ka ozi wee na nwoke anara egosi ka ozi wee dị ya ịghọtago in terms of feeling ịghọtago na anyị anọ na-eri n'ude ma na-anwụ nke ahụ bụ eziokwu mana okwu m na-agala ndị ụmụ nwoke na-eme ka nwaanyị ga-aga obere ibebe ekpoghe ọnụ bebe akwa ịghọtago baghara ifesi situation ka nwoke suppose ifesi situation ịghọtago mgbe na-asịba cheta na ndị Igbo adọrọ n'ọgụ nọ n'ime na anyị nwa bụ nwoke onwe ka esi wee gazie anyị ọ bụrụ na nwoke anara enwe emotion nwoke na-enwe emotion mana ọbọzọ obere ibe itigheriwe tibe mkpu ka agbata nyere gị aka ịghọtago because ọ bụrụ na ị na-eme expect oge ọbụla mmadụ abịa nye gị aka ndị anwa ahazi enweghị serious because onye ọbụla a na-abụta nwoke ma abụkwado nwoke ka o si eme ka nwaanyị ụmụ nwaanyị na-aga obere ibebe bebe akwa gosibe emotion ọkwa uche anyị dị nwoke ekere anyị like that ịghọtago ọbịa bụrụ ya bụ na anyị nwere emotion mana anyị anaghị